Ndị be anyị ụtụtụ ọma nụ, unu apụtago ụra? Tata awụ ụbọchị ụka, mana ụlọ alụ ọfụma. Ọ ya dịrị onye ọbụla mma. Ihe ọbụla anyị eme n'ụbọchị tata, ọ ya bara anyị. Anyị gbuo n'aka nri, anyị egbuo na mma. Anyị gbuo n'aka ekpe, anyị egbuo na mma. Ndụ mmiri, ndụ azụ. Anyị anawara ndị anyị nọ n'afọ. Afọ kpatakara ya zikarịa. Ije anyị ya awụ ije mmiri, ọ ya awụ ije nkụ. Egbebere ogobere nke si ibi ebe na nkuku anya. Ilu na asị na-egbu ana, ọfọ na oge nwere mkpochi. Otu a ka ọ isi wee dịrị anyị n'ụbọchị tata. Maka ndị Igbo si na efe nkịlịka ya gụọ chuo ochu, efe ugo ugo erie erie, na-alụ a na-anwụ erie na ndụ. Tupu anyị wee na-emechi ụbọchị nke tata n'ihe gbasara Culture and Value TV, anyị chọrọ ka anyị were tụọ anyị one ma one gbasara ọkụkọ. Ife a sị na ọkụkọ nọ na ngige nọ n'egwu, ngige na onwe ya egwu. A sịkwa na olili adadị ọkụ mma n'onu. Ife olili adadị ọkụ mma n'onu. A sịkwa na ndị Igbo sịkwa na ọkụkọ ọcha kụcha nkụ gba mara ebe ọ nọ. Ọkụkọ ọcha kụcha nkụ egbe amara ebe ọ nọ. Ndị Igbo sịkwa na ọkụkọ na-aṅụrị na nkuku egbe kee maka nkwọ. Ọkụkọ na-aṅụrị na nkuku egbe kee maka nkwọ. Ndị Igbo sịkwa na ihe ọ sọkwara gị nye nwe egbe na nye ya adị na nwuyo. Na ife ọ sọkwara gị nye nwe egbe na nye ya adị na nwuyo. Okwu ndị Igbo ahụ sịkwa na ada akụziri nwuyo m ka esi atụ ọnụ n'ala. Ada akụziri nwuyo m ka esi atụ ọnụ n'ala. Ọ ya adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ọ ya adịrị ife ọ na-anyị eme n'ụbọchị tata, ọ ya agara anyị. Ife nwa Culture and Value TV. Ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Biko ụmụnne m na ụmụnna m, Igbo amaka nụ. Ka anyị cheta ka anyị wee na-akwado asụsụ Igbo. Igbo a na-emekwa n'ihe eme bụ ọkwa na omenala anyị, ọ ya na n'ala. Maka na onye nzuzu ga-aga ọkpọ ọgwụ ya mkpokolo, agbata obi ewere kpoo ntụ. Onye nzuzu ga-aga ọkpọkwa n'ọgwụ ya mkpokolo, agbata obi ewere kpoo ntụ. Cheta ka ifolo ma na-esokwa Culture and Value TV ụbọchị ọbụla.